high-speed driver mode. A na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanije mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọmanije mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị oke eriga anyị ndị oche eri anyị fọdasi kara aka gọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka adakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi, Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọpụta abụ isi ha na-afụ m na soshal midia, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu, amụma onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu ji bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara uchu, oroakwu, negative energy cleansing. Ọnya ka anyị ji bịa. Gịnị bụ negative energy cleansing? Negative energy cleansing and gịnị oroakwu na uchu? Kedu ihe ị kwesịrị ịma na ya? Ọnya ka anyị ji bịa n'ihe ị kwesịrị ime ka ị nwee ike cleanse onwe gị, cleanse kwa ya environment, ya rooms. Maka ọ nwere ndị nwere ike ịsị na ha na-alụ ajọ nlọ ma ọ bụ nke a na-eme ha na room ebe ha nọ, mgbe ụfọdụ because of accumulation of oroakwu and uchu in that room. Then ihe anyị ji maka ya bịa bụ before anyị ma ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June na ugbo. Then nke July, ọ bụrụ na chọọ isonye na nke July, ndị na-esonye bụ na anya bụ aja amarago ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme we forward ya 3 prayer request
Email donation token to the account number. The chat is them na WhatsApp. I want other details I need from you in order to book you. My WhatsApp number is 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Jambuniano, Ajeputi. I just go near Bunio to Tunde Madeno. Because of in a child video here, so you share our content. Next, you know, go on case you wobos. Because all the radio television stations, actually they show our content or our Nollywood movies. Chat me on WhatsApp too. Actually, that watch our Nollywood movies all through life stories. Then our YouTube channel. You can watch our YouTube channel on our television stations. Our YouTube channel is Ugochi Tubelu Movie Productions. Ever can watch our movies on YouTube. On a watch by a television channel. Then on cause able upward and pabo. Then the wire now quado here on my name now our platforms. Now we're passing the man makia. Macanega Mutia. You see why you better watch that Wagomia, Genebo or up, Genebo. Negative energy. He had not check while ago. Now I am mother, I na attract or out and dojo. We have negative energy. Still with the teacher. We are attracted by the type of friendship we keep. We are attracted by the way we live our lives and the companies we keep. Also, they to a kaisi what's here. Oh, yeah, but I don't know. No, we better teacher. Well, also the teacher had you make cleansing before how we those working. Ịnọ n'iru Chukwu ka nwere ndị ụka Rom maatụ ndị ụka Rom nwere ihe a na-akpọ confession na ha believe na by so doing na ha ga-esi n'ụzọ dị etu a wee wụchapụ onwe ha atụtụ njọ dị iche iche. Nke bụ akwụkwọ ha kwenyekwara nwere ụzọ dị iche iche ha nwere ihe ha na-akpọ indulgence ha nwere ike ịgwa gị na-enwe papa indulgence ha nwere ike ịgwakwa gị na-enwere indulgence a na-enweta n'oge Lent ma ọ nwere indulgence a na-enweta n'oge na ha mee corporal work of mercy ma ọ bụ na-enwere ihe dịka feast of All Saints November 1 ma ọkwa na o nwere ụfọdụ some certain prayers ha believe na ikpe na ị ga-enwetakwa indulgence ha ije na akwụkwọ ha na-akpọ Pieta nke ndị ụka Rom ị ga-afụ ọtụtụ ekpere dị iche iche na certain act dị iche iche atụrụ anya n'aka gị na ọ bụrụ na ime na ị ga-esi n'ụzọ dị etu a wee nweta indulgence ya bụ ntọhapụ na ntaramahụhụ so ihe imetara ọfụma. Mana ana m achịkọkwara gị na ọ dịkwara okpukpere dị iche iche eneghị anya ka mmadụ ga-atụ ndị ụka ụmụnne anyị ndị na-ete isi na ya agwa gị na bifo ha adị ka ha wee nwee ike ịdị asọ wee jee n'ihu Chineke nke ha na-ekpere. Ha ga-agwa gị na ha ga-eji buru ụzọ were mmiri wụchaa ntị ha saa iru ha saa aka na ụkwụ tinye n'ọnụ kpụchaa ọnụ ha. Ihe a ji eme ya ka onwe nke ha kwutere ekwute na-amaghị ama nke ntị onwe nke ha getara egeta ma aka na ụkwụ nke ha jitara n'iji ụbọchị ha metara emeta. Ịghọtara ya? Ihe niile a dị symbolic. Ihe niile a nwere ihe o minụrụ ọ bụrụ na nkịtị na-abụ aka tell you na ndị niile kwenyere na-emekwazi etu a nwere uru gatin na-abara ha. Yes, etu a ka ọ dịkwa na okpukpere niile. Okpukpere ọbụla nwere method of cleansing. Etu a ka ọ dịkwa na ọdịnala Igbo. Ọdịnala Igbo nwekwara ụzọ esi enwe cleansing. So ya na-achịkọwara gị maka na agwara gị na okpukpere ọbụla na-etu Chineke kama na-enwere method ndị ji eme, and agwakwara gị na method nke ọbụla ndị ji eme dị aligned to them, and nke ahụ ha ji eme bụ ụdị ha ji eme nke ha bụ nke dị more suitable for them for that particular race or agbụrụ. So gị nwe onye Igbo na-ege ntị, o nwere ụfọdụ ihe cleansing ị ga-emewuru onwe gị. It's only when you will not be able to do it, you start looking for third party, somebody that will do it for you. And as normal, the area you pay more because the thing has a chalk and I catch you on. So if somebody do it for you, you pay, including my humble self. I want to marry you, you pay.
mana achọrọ m ka nkọwara gị ụfọdụ ihe ị nwere ike iji aka umewuru onwe gị. And ekwukwara m sị gị na ezigbo onye ọdịnala na 70% of your spiritual work you can do it yourself. Is only 30% ka ọ bụ na iwu na ọdịbịa ga-emere gị, maka na onye bụ ụzọ mmadụ ụzọ sibe ite ga-aka ya enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọkụ. Ịghọtara ya? So onye ka m na-achịkọwara gị, o nwere etu ihe ụfọdụ ihe eji enwe cleansing dị very important na ị ga na-eme ya bụ cleansing anwa from time to time. Nke mbụ, o nwere ihe a na-akpọ alligator pepper, ose ọjị. Ose ọjị a bụ ihe eji adụchapụ ụchụ bido na otego akarị, ọ bụrụ ihe kịta eji adụchapụ ọra site na unclean touching. Ịghọtara ya? Ọ bụrụ na ala Igbo iweta ose ọjị 1 seed of alligator pepper, maka na ose ọjị adịghị eji iji ifere, i were ejụcha ahụ gị, ịjụchacha ahụ gị, i were wee mee n'isi gị 4 times. Ọ dịpendịrị ihe ị chọrọ iji eme. Ị nwere ike ime anti-clockwise. Ịghọtara ya? Nwekwa ike ime clockwise, ọ dịpendịrị particular one ị chọrọ ime. So ọ bụrụ na claiming or rejecting, now imesịa ya n'isi ya nwa, ije tụpịa, atụrụ anya n'aka gị na ị ga-atụpịa closer to wall, ebe mmadụ enwere ike inyefe, especially nwaanyị nọ na nsọ, maka na that seed ahụ ị tụpụrụ is still carrying your prayers. So ọ dị very important. Nke ọzọ ewu, ị nwekwara ike use that alligator pepper as a form of ikwubi okwu and room cleansing. Ị nwere ike ime, ị nwere ike ịpụta n'ụtụtụ iwere alligator pepper ahụ kpụnye ya n'ọnụ, kpụrụ ịnọ ịkpụrụ ya n'ọnụ, wee kwubi okwu ịchọ ka o mere n'ụbọchị anwa. Ịtazie ya, ịpụọ split ya out 4 times representing 4 market days. Ị ga-emewu nke a. Nke ọzọ gasị bụ na ọ bụrụ na o nwee ka esi wee gaa ije dị aṅa, maka na ị mara onye gị na-emekọrọ, ka mmarụ ga-atụ. Ọ bụrụ na o nwee ka gị na nwaanyị ọzọ si mekọ abụrụ nwunye gị, ihe ị ga-eme bụ chụọ 4 acid of alligator pepper, tinye ya na mmiri ga-eji wee saa ahụ, na-ekwubi okwu mgbe ị na-awụnye mmiri na ahụ iji asa ahụ, maka na what you don't know is only a mystery to you. Ihe ị ga na-ekwu bụ adọ ihe i kwuru ka mmụọ na-anụ. Ihe ị ga na-ekwu na ihe ọbụla bụ ụchụ nwoke ma nwaanyị ma ọ bụ chụọ ọnwụ na i butere n'ahụ ya bụ onye a gị na-emekọrọ ihe n'ọnya ka ị na-awụpụta. Ịghọtara ya? Ihe nchọrọ ịkụziri gị minor things ị nwere ike ime ụlọ onwe gị. Eziokwu na anyị nwa na-aprepa akwa negative ụchụ removal no the form of soap. Anyị nwere nke anyị prepare, anyị na-ele ele, mana ana m achọ ịkọwara gị na dotodo ụfọdụ nwere ike isi na ha enwere ego ha ji ego ụdị ncha dị etu a. Nke ahụ ha prepare enwere so many things dị n'ime, mana n'ebe aka na nwaanyị ka ọ na-atụkwasị die. Ọ bụrụ na ihe emewu ya afọ, ị nwere ike iji ose ọjị wee mee ya own. Ịghọtara ya? I were ya wee wụọ ahụ, ihe eme nke a. Enwekwara ọda things ọzọkwa ị nwere ike iyuzukwa wee wụchapụ ahụ, eji awụchapụ ụchụ na oroakwu ka mmarụ ga-atụ. O nwere ihe a ama m na ihe ama ihe dị ihe a nji ka ndị Igbo na-akpọ ndị Igbo na-akpọ St. Leaf, ndị Igbo na-akpọ ya nchụanwụ. Ọ nwekwara afa ndị tribe ọbụla na-akpọ ya. Ịmara gị ihe m na-ekwu, this plant ya same nwere so many benefits. Achọrọ nka nkọwa ihe gbasara health benefit, mana achọrọ nka mgboro ihe gbasara na benefit o nwere in expelling negative energy. Ịghọtara ya? Nke mbụ, ndị Igbo bara ya afa, ịmana ndị Igbo na-aba afa n'ihe o si eme. Akpọrọ ya nchụanwụ. Gịnị bụ anwụ? Anwụ is a negative insect. Enwere ihe ọ na-alụrụ mmadụ, kama ihe ọ na-ewetara mmadụ wụwụ ọya. Ịghọtara ya? So also na one of the negative insects. Enwere other insects dị positive, mana anwụ mosquito bụ of negative. So ndị Igbo kwenyere na ọ bụrụ na mgbe gburugburu anwa iwetara isi nchụanwụ a na isie ma ọ bụ na isumokuru na anwụrụ ya dị enough expel those mosquito. Onye ka jakpa nchụanwụ, so you pursue mosquitoes. Etu anwụ o si achụ anwụ, o ji achụ mosquito of negative vibe. Na-etu anwụ ka o si repel any other negative things within man. So ị nwere ike iweta akwụkwọ nchụanwụ a, gbasịa believe
nwunye ya na mmiri ị ga-eji wee saa ahụ, especially ọ bụrụ na iwe na-asa ahụ na open place. Ihe bata na ọtụrụ encourage na use ya na modern bathrooms bụ na the leaves a nwere ike ịsụchi ebe mmiri si aga. Yes, now so use well. Ọ bụrụ na use onye na-anọ n'open place asa ahụ, iweta the leaves itinye na mmiri ga-eji wee saa ahụ, were ekwubi okwu, then squeeze ya. What you need there is the water that comes from the listen. Were na-asa ahụ ị na-ekwubi okwu, ejikwa ya asapụ minor uchu. Anyị kwuru minor uchu. Ekwuru m mgbe i jere kpọrọ nwunye mmadụ ma mgbe i jere kọba igbuo mmadụ, ime ndị a ihe ejekwalụ, maka na ọ bụrụ ndị ụka akpọ ya capital sin na imerụ ndị ogbugbo ọkwa eziokwu. Yes, mgbe i mere ihe enwere ihe bụ alụ na ọdịnala Igbo nwee ihe bụ uchu. Uchu minor things. Ọ bụrụ ndị ụka Rom ha chịkọwa asị na obere njọ. Some of those minor things i mere amaghị ama, ụfọdụ ndị atara through friendship. Ọ bụrụ onwe onye gị na-emekọ ihe, ọ bụrụ onye bụ uchu na-efe. So ọ dị ndị a ka ị ga-eyuzuru ose ọjị ma ọ bụ St. Leaf. Enwekwara ihe ndị ọzọ gasị ị ga-eyuzu, mana ọ bụrụ ihe mma akpọsịbazi ebe a maka oge adịrọ. So ị nwere ike ị na-emeke use of St. Leaf from time to time. You boil it. You can as well boil it. Ị nwere ike boil ya. Ị boilichaa ya, ịzapụzie mmiri ya nwa ọ jụọ oyi. You can use it to bath. Ị nwere ike ị na-eme nke a from time to time. Ịghọtara ya? For your benefit. Then nke ọzọkwa akwụkwa, enwere ihe ọzọ ejikwa achụ eme cleansing. Na ihe a ka a na-akpọ ogilisi, akwụkwọ ogilisi. For ka anyị si katị ya, akwụkwọ ogilisi akịta nwere 5 leaves with the stem. Ị nwere ike iweta akwụkwọ ogilisi a na ọ bụrụ na ya afụ ya. Then ndị nọ na village, ihe ahụ akwụkwọ ogilisi nwoke, mana akwụkwọ ogilisi nwere nwoke na nwaanyị, weda ma nke nwoke ma nke nwaanyị. Nke nwaanyị na-aka adị mbombo, mana weda ma nke nwoke ma ọ bụ nke nwaanyị, oge akwụkwọ ogilisi bụ akwụkwọ ogilisi. So iweta ya etu a, ọ bụrụ na village ihe enweta wuya like this. Ị nweta ya like this. Mana ọ bụrụ na ị nọ na village mana ị nwetawuru St. Leaf, you can also use St. Leaf. Ihe a chọrọ ịkọwa. Mana ọ bụrụ na ị nwetawuro ogilisi, ị nwetawuro St. Leaf, ị nwere ike nweta broom. Ihe a ka a na-akpọ broom, ndị Igbo na-akpa ya azịza. Ị nweta broom a, ị chọọ ọ bụrụ broom ka ị chọrọ use, i welu alligator pepper wee jụchasịa ya n'ahụ, that is metụkasịa ya n'ahụ. Metụkasịa ya n'ahụ some like 4 or 5 places n'ahụ dị broom a. I were ya mee n'ihe etu a 4 times n'ebe broom a nọ. I wee sị na ị chọrọ iji broom a wee zachapụ ihe ọbụla bụ uchu na ọra. Imesịa i were that alligator pepper na-etufuo na-akwụ wọl, ụtọ na ngwa gị na-atụpụ ya na-akwụ wọl ebe mmadụ enwere ike ịnyefe ya. Imesizie ya, you can use any of this, either broom, ogilisi leaf, or nchụanwụ. Ịghọtara ya? Ji wee gwa maka broom maka ndị nwere ike sị na ha na America, na ha nọ Germany, na ha n'obodo nwa enwere ike ma ha enwere access to these leaves. Now you can use broom. Then ka akụwazere etu ya esi use ya. Ọ bụrụ na ị weta etu a now, lesen iji ya ị bata na room be gị, maka na ana m agwa gị na some of the things ajọ nlọ ị na-alọ is as a result of oroakwu and negative energy within your rooms. O nwere ike ya rooms nwere ike o feel go with cobwebs and other negative vibes. Those negative vibes ụfọdụ ka ị eji anya fụ in form of cobwebs, ụfọdụ ndị na-eji anya fụ. Unless ọ bụrụ na dị spiritually inclined. Now, but whether me for ya ma ọ bụ ndị for ya, ị na-anya fụ na ajọ nlụ ụfọdụ ị na-alụ abụrụ attack. Ajọ nlụ ụfọdụ ị na-alụ ọbụ abụrụ ihe mmadụ sendịrị, mana as a result of your room adọrọ purified. So otu a mmadụ si anọkọta awụ ahụ ka o wee dị ọcha, etu anwa ka ị kwesịrị isi na-cleanse your environment, maka na asịrị cleanliness is next to godliness. Nke ọzọ bụ make sure na ị dị ahapụ cobweb na ya room. In fact, ị na-ahapụ cobweb na ya room, o gosiri na ị dị adị ọcha. Ị nọ ọnụ ikochasịa cobwebs ka ofu. Nke bụ abụ afta ka ikochacha cobwebs, chọọ ihe a ịbata na ceiling ka mmanụ ghata mepee ya windows and ya doors open. Ịbata na ya windows, ị na-eme like this, follow my hands, bido from one end to the other. Ị ga na-eme na taa na ị na-azụchapụ ihe ọbụla bụ uchu na ọra, ị na-eme like this, line by line, from one end to the other, from one end to the other. Ị na-eme, ị ga na-esu eme towards the door. Na taa na ị na-azụchapụ ihe ọbụla bụ uchu na ọra akwụ dị na room a.
lụtara ihe ị na-ekwu n'ọrụ ka mmụọ na-anụ. Ihe a ka ị ga na-eme bido one end to the other, line by line. Ihe a ka ị ga-emegido irutezie na toward the door, as if na ị na-aza na o nwere ihe dị n'elu a ka ị na-eme, as if na ị na-ekochapụ cobwebs. Etu a ka ị ga-esi na-eme na-ekwu okwu imegide ruo na door be gị, i wee mee ya etu a n'ọnya maka ị na-egbochapụ ihe ọbụla negative energy na room a, n'ọnya ka ị na-azapụ ilo taa. Imesịa ya iwetukwa aka gị na ana as if na ị na-eswim your house, ị na-eswip your house, but nke anyị na-eme aka ga-ama n'elu ala. Ọ bụrụ ihe ị ga-eje na-eme na on top of ya, ọ bụrụ ihe ị ga na-eme na bed, aka ga-adị suspended in the air, mana ị ga na-emekwa ya na ị na-azị ya n'ọnya ka ị na-azapụ ihe ọbụla bụ ụchụ. Etu a ka ị ga-esisi ya line by line, line by line, line by line, from one end to the other, and ị ga na-eswip ya out ilotana ị ga na-ekwu okwu. Ihe ka ị ga-eswip bido towards your door. Irukwa na towards your door, isi na ọta ka ị na-asapụ ihe ọbụla bụ ụchụ na arụ na ebe ya, ihe ọbụla bụ ụchụ na oraakwu na-eweta negative energy n'ọnya ka ị na-asa. As if you are sweeping your room naturally, mana echefuna na ihe a na-arụ ụgbọ ọrụ mmụọ. So when you are sweeping it like that in the air, ọrụ mmụọ ka ị na-alụ. Ihe a na-agwa gị ihe dibịa ya abịa na be gị ma ọ spiritualist ga-abịa mee cleansing, nwee ike darụ 200,000, mana ọ ihe imewu ka m na-agwa gị. And imesịa ihe a na-agwa mee ya ọfụma, ihe afụ the effect. Mana ihe a na-achịkwa bụ ihe spiritualist ga-abịa na be gị bịa cleansia ya house for those bad negative energy, ma ọ bụ ịnọkọta isi na nwere sound ị na-adị na be gị, all those negative stuff ịghọtago na-ada atụ gị egwu. The spiritualist ọbịa o mee the same thing, o mesịa the same thing, kpọrọ gị afọ ego nye ego. Ịghọtara ya, maka na ọrụ mmụọ ka a na-arụ. Ịmara a na-arụ ọrụ mmụọ dịka egwuregwu ka a na-egwu. Ihe a na-agwa gị spiritual, onwe spiritual effect as you are sweeping it in the air. Na-eswip ya na-asapụ ya. Ihe anyị niile na-eme nwere spiritual effect, mana what you don't know is only a mystery to you. Ọ bụrụ na emesịa ya, chọọ ụzọ ọjị mkpụrụ ịnọ, jee na 4 corners of your room. Ebe na iweta ụzọ ọjị mkpụrụ ịnọ, iwere n'ọnụ gị kwuo okwu na taa na ihe ọbụla bụ na ụzọ ọjị a na-eji iji fele na tata na ihe ọbụla bụ ụchụ na-arụ n'ụzọ ụchụ na oraakwu n'ụzọ gị na-eweta negative energy na tata ị na-eput eto at end. Ije na one corner tinye ya, iwetakwa another 4 seed, jee na another corner tinye ya, kwukwa the same thing. Ije wetakwa another seed, jekwa na the other corner, kwukwu ya tinyekwa, jekwa na another side, the same seed, were kwukwa the same thing. Ị na-ewepụ ụchụ oraakwu na negative energy, jekwa na another side tinye, making it 16 seed in each room, 4 corner, 4 corner, 4. Imesia ya, you nwere ike spoon, this is a tablespoon, were ike ya kute obere nnu salt, ihe bụ salt, then salt wee purifier. Wee na-asị na salt a ị na-awụsa ebe a ka o purify ya ihe ọbụla bụ negative vibes out of this room. I were ya ikwuchi okwu ya, ije yosia na one head na one edge, then imekwa the same thing, tigwa na another edge nke ọzọ mekwa ya. Ị ga-etinye na 4 corner ebe ị gara awụsị ya, ebe anyị wụsakwara ose ọjị, ebe anyị ga-awụsị ya, ị ga-awụsị ya ebe ị ma azapụ ya azapụ, maybe next 4 days. Ịghọtara ya? Ị ga-edebe at the edge ebe ọ ga-abụ ịzagoro ụlọ na ị ma azapụ ya at least ọnụgoro ebe a 4 or 5 days or even 1 week before ị chọta ịzapụ ya. Ịghọtara ya? Ị ga na-eme nke a from time to time. Yes, ị ga na-eme from time to time. Nke bụ I will advise you, ị bụrụ onye na-exchange nwaanyị ka akwa, avoid it. Maka na o nwere ụfọdụ ụmụ nwaanyị gị na ha ga na-emekọ ihe, ọ downfall ka ị na-abụ. Ịghọtago? Downfall gị ka ị na-enweta. O nwere ndị gị na ha ga na-emekọ ihe, ọ na-ebutelu gị ndachigị azụ, ịkpata ego kama ofu ọnwụnwa abịa ga-eburu the money, ibidokwa n'isi. Ịghọtara ya? So mana ọ bụrụ na ị nwee 1 person, ọ ga-akarị gị mma. However, echefukwana ị na-eme cleansing from time to time maka ọdịmma gị. Ka m kwụsị ebe a na-agba nke mbụ a. Inwe ajụjụ n'ihe a nkọwara ihe gbasara cleansing, etu ị ga-esi cleanse ya personal body and cleanse ya room, send them message na WhatsApp. Ma ọ dị chọ ka agbara gị afọ minute, send them message na WhatsApp 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Yeah, guys, yeah.
ka ọ dịkwanụ echi niile n'oge awa nke eziokwu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ayọ ma ayọ kpee ekpere n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. A sị m na ihe ọma niile dị unu n'obi na ọ ga-abịa na mmezu n'ụbọchị tata bụ ụbọchị afọ, sịkwazie na afọ mmụọ niile na-eri oke na afọ bịa ụnụ bịa gọzie ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. A sị na ọmaka ga-emere ụnụ, na ụnụ ga-edu ude, na ụnụ ga-ejere obodo, na ụnụ ga-anakwazi obodo. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa nerecha ya gbasoo ozi ọma nkụzi a ị nụrụ n'ụbọchị taa, ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Ya gazienụ n'ọfọ.